Mkpụrụ ọgbakọ Suwakwa Igbo metara. Ọgbakọ ndị a niile metara mkpụrụ nke ụfọdụ n'ime ha bụ ndị a. Nke mbụ, ndị Igbo kwetara eziokwu na ha na-enye asụsụ ha mkpali dị egwu. Ịnọrọ mgbe a gwara eze ụmụ Uchu na-ekwu okwu na anyị na-enye asụsụ anyị mkpali dị egwu. Kwuo eziokwu na ọ bụrụ na ha gbanwere ajọ agwa ha na-akpaso asụsụ ha site n'ibido Suwakwa Igbo, kụziwe Igbo, gụwa ya agụwa, dewe ya edewe, na asụsụ Igbo ga-awụra ha n'aka nke ga-aba arụ ka arụ. N'ihi ha ya ekwetago nke n'ihi ya ebidoro ngalaba ọmụmụ asụsụ Igbo na mahadum Anambra dị n'Owerri. Mgbe ị ga-azọ mechiri na anọ nkụ ebidola Department of Igbo Language na Anambra State University bido na kọleji mmụta Nsugbe. Ọrịa ha ngalaba ebe a na-amụ Igbo na Nsugbe na ebe a na-amụ na University. Ibe ọ na-azabụ Department of African and Asian Studies. Onye ka ihe ya ekwekwu na ya na-asakịzi Igbo. Department of African and Asian Studies. Professor of African and Asian Studies. The professor in kita Department of Guinea. I'm not very good here. Because the Department of Igbo and Chinese Studies. Why I want to say that? Why am I going to allow for you? Why don't I learn? And I think I will get news of that. I don't know more of it. Maybe the man to see the board who need the general studies. One people like that, or I like, I use it. That's what I do. And I'm not in the last week. Okay, so capital 1960, can so capital. Who was there so 1964. Even Solomon agreed a married years again, one will be English. If even though it's for one, I am a man here for one of the Nogi, engineer for general studies, and again, that's a thing. Well, everybody at the back. Everybody, all countries of our people get enthusiasm, it's just here, pay the other. You cannot tell you the other. Bakon Makapanway, Terminal People, Tons, Lisa, money they work with our one. You said it's in Bakanapo one can day. If I is me, no to note. Pagament, Ashibo, Europa. Padelia, and which is what we want to say. Bishop, Maybe Yanaka, Ebesia, Tarsus of Yanaka, Bishop of Yanaka, I do not understand Rabbinia, because you are a Rabbinia, maybe Yanaka, you will not put Liga, and Tarsus of Bona, Beletons of India. That is not the awful non-American communion. That's the Katana question, and I never allowed to find it. No, very well, and I don't think it's and I can't take that to someone. Anglican. Okay. It's new. That's what I think that's that. Coalition. The new issue of that. Bianca, Lisa, again, as a single one.